Before ịnụba di, ọ na nwoke ị na-anụ ekwesịrị ịgwa gị ma ọ mụrụ nwa n'ụzọ? Before ịnụba di, ọ na nwoke ị na-anụ ekwesịrị ịgwa gị ma o nwere nwa ọbụla ọ nwere n'ụzọ? Ọ dị right ka nwoke ị na-anụ n'ụba gị without agwa gị na ya nwere nwa n'ụzọ, ya bụzalụ nwa nwoke nwoke na-abụ? O nwere right ya? Ọ bụrụ na ọ gwara gị ị wee bata wee mesịa wee malụ na ọ mụrụ nwa n'ụzọ na ọ gwara gị, ị nwere right ịsị na ị chọrọ sị marriage afọ na o deceive gị banye n'ime ya? Like ị ga-asị na marriage afọ was built in lies? Ị nwere ike ikwu ya like that? Like ị nwere right ịhapụ that marriage maka na ọ sị ala gị asị? Ọ bụrụ na ị hapụ ya ikpe ọmalụ gị, ọ bụrụ na ị hapụ ya right gị, ọ bụrụ na ị hapụ ya kedu onye ikpe nwere ọnụ kwesịrị ịgwa gị? Ana m ekwe na peji a mgbe niile na ọ bụrụ na ị bụrụ nwaanyị, bikos ekwube mma ka nwoke ọ bụrụ na ị mụrụ nwa n'ụlọ wee chọrọ ịnụ nwoke, gwa that man. Gwa that man. Etu afụ ka o si wee dụkwa na nwoke etu afụ ka o si wee dụ na nwoke, ị nwere right ịnụ nwaanyị ma ha agwana ya na ị mụrụ nwa n'ụzọ. Ọsọkwa anya bụrụ ife melụnụ bifo iwe nụbịa. Ọ bụrụ na ị gwara ya ịma na ọ bụrụzi 1 + 1 = 1, o nwere onye nwe this right iche na ịbụ nwoke will not stop you from telling your wife na ị nwekwara nwa ebe dị otu n'ọdụkwa otu n'ọdụ otu. Ụfọdụ ụmụ nwoke na-eme mistake. Mgbe nwaanyị afụrụ gị lọvụ gị chọọ ịnụ gị, lọvụ ka na-egbu ka mmanya, ka ị nwee that opportunity ịgwa ife ọbụla ịchọ ka ọ accept from you, ịgwa ife ọbụla ịchọ ka ọ malụ from you. Ọ bụrụ na o kwere gị mgbe afọ ịgwala anya lọvụ ka na-egbu ka mmanya, ọ sị gị yes, ọma nkwe gị ma ọ malị ya na marriage, yes, ọma nkwe gị ma ọ malị ya na down the road ọmalụ o nwee ike ịhapụ that marriage, down the road ọmalụ o nwee ike ime anything. O nwere nke mee n'iru akwụkwọ one day, nwa ya nwaanyị ọ mụrụ n'ụzọ, instead ọ ga-agwa nwunye ọ kpọta ya dụka maid ya na nwunye bili, ọ na-agbazili nwunye bọị bọị. Kedu etu isi che na nwa afọ ga-efeel? Kedu etu isi che na nwa afọ ga-forgive gị ọ bụrụ na ọ nụrụ onye n'okwu? Kedu etu isi che na nwa afọ ga-process ihe niile nwunye gị melie why nọ nwa iji utu gị wee mụ? Ijili maka nwunye gị mee nwa gị med o. Hai, nwunye gị a na-emegbu ya n'ichie, ijili maka di gị mee nwa gị med, mee nwa gị bọyị bọyị nwa iji utu gị wee mụ. Ọdụghị ka nwa afọ tote ọ ga-agbaghala gị, ọdụghị ka nwa afọ tote ọ ga-enwere ife ị ga-agwagide ya ka ọ kwalasị na ọ dị oke. Maka na i reject go nwa afọ from day one. Yes, even the self nke baby mama gị du ka dị mma datin idu nwa gị were ya mee med. Kedu ife ijiri ga-agwa nwaanyị na like chegide m this very one wee na-asị na nwoke abụrụ nwoke? You're not man enough. Ịma ihe nji sị na ịbụrụ nwoke enough bụ na nwa nwaanyị, it's not like nwa nwoke, nwa nwaanyị ịmakwa na with time ọ lụọ di jebele onwe ya na o nwere anything to drag with that your wife, ịmagizoli ya nwunye gị maka o mebelu gị otu. Chukwu mekwele gị ebele, ị bụrụ nwoke zuru ezu. I'm telling you. Sokwa anya bụrụ nwa nwoke ka ị mụrụ, ị kwesịrị ịgwa nwunye gị ọ dụrụ oke, ọ dụrụ mma, nwere onye a ga-emenye ka ọ dụ happy. Gị nwa na-ezoli nwunye gị si na ife melụ nọ befe iwe meet enyi. Ọ bụrụ na ya nwa mụọ nwa n'ụzọ, down the road in your marriage kpọta nwa afọ be gị si na ọnwa ya mụrụ before nya wee nụba gị, how would you feel? Ị ga-ete eke ka ụmụ nwaanyị ọbụza atụlụnụ inwe ezikwa ike ịgwa ya na ịmụkwala nwa? Listen, inwe ike si na ị chọrọ ịgwa nwunye gị ife mee no before nụba gị. This one dị iche, life dị iche. Yes, ị nwere ike sị na ịma ngwa nwaanyị ị chọrọ, ị nwere ike sị na ịma ngwa nwaanyị okwu selu na your family ịmagoro anụ ọgụ gbamgba menna, but ịgwaghị nwaanyị agwaghị nwaanyị na ịmụrụ nwa, ị chọkwala ịnọ na ndụ nwa afọ. O nwere ebe mere ọdụ right weda nwoke weda nwaanyị iji m ụgwọ ịgwa m na ịmụrụ nwa. Nwa bụrụ ife eji egwu egwu, nwa bụrụ ife eji eti epele. Ọ bụ na ị gwara m wee malụ down the road ife ọbụla sọrọ m ka m ga-eme, and ị nwere right. Yes, ị nwere right. Kwesịrị ịgwa m, enwe m that right to know, because ọ bụ na nwa afọ bụrụ nwa nwaanyị, ọ nwa m ka ọ bụ, bụrụ nwa nwoke, ọ nwa m ka ọ bụ, as long as na ede anụ ma m ya anụ, it's my child.
Oh, my stepchild ka ọ bụ, and enwere m right over her. Yes. So na ịjụkwa m ọ bụrụ na ị gwara nwunye gị o, mgbe ọbụla o ji wee malụ egwu ọbụla ọ kọbala gị ịgbaba o. Ọ bụkwanụ na ị gwara di gị mgbe ọbụla o ji wee malụ egwu ọbụla ọ kọọlụ gị ịgbaba o. Ajụkwa m na nwoke nwaanyị nna anyị bie ee mmadụ niile bụ mmadụ. Oh yes. Oh yes. Dị na-ayị nwa gị maka nwaanyị ị na-alụ, dị na-ayị maka di ị na-alụ. Chukwu bụ elu na ebele. Ọ dịrọ m oke. Ọ dịrọ m oke. Mmanụ na-eji n'ife nkwụ wee chọọchị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.